ndị nke m abalị ọma nụ, ndị nke m ekenekwa m unu tata. Onye unu na-anụ unu bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ama m na tata ka izu gara aga mma, tata kwesịrị ka izu gara aga mma maka na izu gara aga siri ike. Unu ada anụ onu m nọdụkwanụ n'ime setin adịrọ mma. Onu m kwesịrị na ọ ga-anatago taa maka na onu m jele ife ọ jele obodo Ụkwala wee kwasị anya wee lue tata wee ka mma ka onye mụ na ya nọ n'ụlọ gbo nna ekenekwa gị abalị ọma. Asị m nnọọ, mụ na anyị nọ n'ụlọ tata. Obi bundles nnọọ, ekenekwa m unu. Eji m n'aka na tata ka mma, eji m n'aka na onu m na-apụta taa maka na izu ụka gara aga arụ adịrọ m na ọ na-arụ adịrọ m onugwu am na ọ na onugwu mike enwekwuru isi. Ekenekwa m unu nnọọnụ tata abịa m ka nzigharịa ozi nzi n'izu gara aga maka na ifi na ọtụtụ ndị mmadụ si na onwedo ife na-ekwufa na anụ ya na abịa m ka m bidokwa n'isi wee zigharịa anya bụ ozi maka na ndị Igbo si na nwata jee ozi ọmalụje ojeghalịa. Ife anyị ji na-ezi ya bụ ozi bụ ka mmadụ nụ, anyị adị eme ka anya fụ ma ntị anụ na ya ebe ọ bụ na anyị esigo na akwụọ ya machapụta kama na unu mana ọ na-aga agwọsi ala na ada agwọ ntamu nya nnọkọta nkwachali obele unu agba ya alụm maka na ọkara wee nasị. So na mbịa ka m repeat kwa ka nzigharịa ozi nzi n'izu gara aga na-egburu oge. Afa mbụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Dịka m si na-ekwu, ndị niile Chineke kele n'ụwa, mba niile Chukwu kele n'ụwa nwere akụkọ okike ụwafa, nkọwa okike ụwafa. Ndị Igbo dịka ndị Chukwu debe n'ụwa nwekwara akụkọ mmalite okike ụwafa. Ọ nkọwa okike ụwa nke ndị Igbo a ka mụnwa bụ Ngozi Chukwuka Adaobi Ijele na-aga na-abịa na-akụ n'izu n'ụzọ dị iche iche ka Igbo ji wee kọwa okike ụwa fa ji omenani ifefa na-eme kwa ụbọchị site n'ịnụ nwaanyị na ịmụ nwa ịnụ nwaanyị na ịmụ nwa na ezinụlọ na ikwu ozu. Maka na ife a bụ the three major institution of marriage, institution of birth, institution of death. Nke a bụ the full circle. Ya na Igbo ji ife ndị a niile kọọ okike ụwa nke fa, jido asụsụ, jilu mmemme, jide ife a na-eyi na-arụ, jide ife a na-eli ụzọ dị iche iche kwa Igbo ji kọwa okike ụwa nke fa. Helen ekene gị nne nnọọ, abịa nka nzigharị ozi nzi n'izu gara aga maka na ndị mmadụ anụrụ ofu mkpụrụ ife m na-ekwu. Mụnwa na onwe m chọkwa ka m gekwa ozi a ọkwedume chaa ya onwere ofu mkpụrụ ife nnọọ ya nagidenụ m ka anyị chighalị anya ka ọ ga-abụ ntụkwasịbazie ozi n'enu ka ọ wee kwa anyị wee ghọta. Ekenekwa m unu nnọọ. N'izu gara aga amalite m n'ịbụ abụ dịka m si kọwa ya bụ correction, ya bụ mgbazi onu nne m nyelụ m maka nọọ ebe a ka Igbo si wee fụọ alụ maka na enwerozi ndị na-akọwalụ ụmụaka amụrụ ọfụ dịka m si na-ekwu na oge nọ na nnukwu na akwụkwọ o nwere unit anyị na-agụ maka ya. Onye isi Frank Fanon wee bịa wee na-akọwa na ya bụ okwu na ọ bụrụ na ị chọọ ka ime ka obodo, ka ime ka mba, ka ime ka ndị rapụ ụzọ ndụfa, ka fa lofue ụzọ ndụfa, jide ụmụ nwanyị fa maka na ụmụ nwanyị bụ ndị na-azụ nwa ya ka fa ji wee sị na akwụkwọ akụzilu nwanyị bụ ụwa ka akụzilu mana akwụkwọ akụzilu nwoke bụ ofu onye ka akụzilu. That's what they said. When you educate a woman, you educate a whole nation. When you educate a woman, a whole nation is educated. When you educate a man, you educate an individual.
ife a kafa hụ maka ifi nke a maka ifi nghọta milemi nke a kafa ji wee malụ na ọ bụrụ na ị chọọ ka igbupụ ndị mmadụ na ọdịnala fa na ụzọ ndụ fa na ụwa fa na ndị ị ga-ejide ndị ị ga-amado ụdọ bụ ụmụ nwanyị, maka na ọ bụrụ na ụmụ nwanyị amarọ ndị na-abịa abịa na mmazi fekpochapụ ọnyanwa kafa ji wee bịa dịka m si wee kwu wee tinyela anyị bubata Mothers Guild site n'ụlọ ụka. Mothers Guild bụ proses eji wee mee ka ụmụ nwanyị anyị Igbo wee rapụ ụzọ ndụ fa. Ọ bụrụ na ụmụ nwanyị rapụ ụzọ ndụ, ụmụaka fa ga-arapụ ụzọ ndụ, maka na nwaanyị kweta ka nwa ya jee zaa ezilo, nwaanyị kweta ka nwa ya banye na mmanwụ, nwa ya banye. Anyị ga-asị mana ike ka na ụmụ nwoke. Yes, n'anya ofeke chee na ike ka na ụmụ nwoke, mana ofeke amarozi na nwaanyị bụ anị na anị isi neutralizer. Na maka nwoke si ike na nwaanyị na-neutralize ya. Yes, nwoke nwe bravado na-akpasi agwa ike dịka agụ, na-aba wom a na-atụ ụjọ, mana nke bụ eziokwu bụ na maka nwoke si ike, over a given time he will be neutralized by even the youngest virgin. A na-akpụ nwa nwaanyị na-akado na mmanụ nwoke mgbe afọdozi nwaanyị zuru ezu mụta nwoke mụta nwaanyị. Ọnya kafa ji wee mee ka ịghọta na fapụ wee sị na nwoke chee na ọ bụ ọga, o wee lue mgbe ọ nụ alụ nwaanyị ọghọta na ọ bụ ọga madam. Ya na ebe a ka nwa bekee focus, ebe a ka ọ gbadoro okwu wee yinyefa uwe Mary Sumner wee welụ ịga wee gbaa anya wee chọọ ọnya mma iji ziko ịga eji wee madofa. Maka ifi nke a ndị na-abịa abịa Igbo na-abịa abịa ụmụazị a na-amụta ọtụtụ ife kafa na-amarozi maka gịnị? Na nwaanyị na-anọkalị, nwaanyị na ụmụazị na-anọkalị kalịa nna ya. Nọ nne ewu kwụla agbala dịka ndị be anyị si asụ n'asụsụ. Nne ewu kwụla agbala, nwa ya eneli anya wee kụlụ ya. Nọ nne na-aga ọ na-ata agbala, nwa wee neli anya na nwa ewu wee neli anya. Ọ inu ka ọ bụbụla okwu ya ka mmalitekwa n'anya bụ abụ mbụ n'izu gara aga, ebe nne m si wee nye m ya bụ mgbazi unu si onye na onye ejele ube enyi ya ọma merere mme, onye na onye ejele ube enyi ya ọma merere mme, chilibe ji n'aka chilibe ede n'aka na kakwa ọkụkọ mpịa okwu ede onye ọma, osisi gbalụghalịghalị nwata ji amụ enu ọlịda atọ oligolu. Ọ na osisi gbalụghalịghalị a ka m na-akwụ n'izu gara aga na ebe a bụ ebe mgbajọ dịka anyị nwa bụ ụmụazị. Mgbe anyị na-abụ abụ a, onwero nne nọ nso kọrektịla anyị amarọ na ọ bụrụ osisi gbalụ n'ọfịa. Nne m na-akọwa na nwata adị eji osisi gbalụ n'ọfịa amụ enu, na osisi pụlụ n'ụlọ ka nwata na-eji amụ enu, na ọnyanwa ka ọ na-eji, maka na osisi gbalụghalịghalị, osisi gbalụ leghalịga bụ osisi nọ naanị wee nwee ngalaba dịka kashu akụ na compound, dịka mango kwụ na compound, dịka kashu mango kedu ife ọzọ guava kwụ na compound. Ị na-anya efu n'ezie nọ osisi a ka nwata ji amụ enu. Mụnwa bụ ofu onye n'ime fọga maka nọ n'elu osisi ka m na-ebi. Maka gịnị? Na aka nwata ya elu na ngalaba. Ọ ngalaba a bụ ya bụ leghalịgha na leghalịgha. Ọ ngalaba a ka nwata ga-abụ ogodo taa ka o wee ligolu.
mana nwata ama nligo nwa osisi ukwu ọjị nke ọ na-aligo nwa osisi ife dịka ụkwa maka na ukwu ọtọ oluzie n'ime n'uwe nwebe ngalaba nke abụrụ mbụ. Nke ịbụa na nwata adịghị eje n'ọfịa amụ enu nọ n'ụlọ ka a na-ebidogodo ọnya ka afa na-ekwu na mmụta na-ebido n'ụlọ mana ịma na ife a bụ inu ịma na abụ a abụrọ maka nwata ka ọ bụ nwa abụ a na-ekwu maka gịnị ụmụ ọkpụ adaọra na-eje njem ụmụ ọkpụ adaọra na-eje njem na isi nwa ọkpụ ada atọ n'ezi na isi nwa ọkpụ ada atọ na mba na iwu bụ na nwa ọkpụ jesịa na iwu bụ na nwa ọkpụ ga-echigha mana nke a bụ akụkọ nkọwa na nkụzi anyị na-ego n'oge gara aga ife gbasalụ nwa ọkpụ. Tata anyị nọ na ya bụ ile na ịnọ maka na n'ọrụ a n'ọgụ ọnụ ka m ji malite ekenekwa gị kọmishọna Kokomanda Sylvester Okafọ ekene gị Chiedu Ibemese ekenekwa m chi Nwikem Obi nnọnụ maka na ara a ife m ji wee nye nkọwa Igbo bụ ọgụ ọnụ ka m ji wee nye nkọwa Igbo dịka esi wee na-abụ ya abụ mbụ gbawala abụọ chaa ifeke Igbo wee nọdụ n'ife agwụ ife ji ọkụ dịka chilọlụ ụwa Igbo bụ mmụọ lọlụ nwa site na nkeji kokike ya n'ike aja na ya na ede aja na ya kpụọ Igbo mmadụ ụzọ fabụzalụ kwụsị ya na Igbo onye Igbo nwere ụzọ kedu ife bụ ụzọ anyị na-ekwu maka ya bụ ụzọ ndụ way of life. Onye Igbo nwere ụzọ ndụ ndị Igbo nwere ụzọ ndụ nke ndị Igbo bụ ebe a ka asụsụ fasịpụta bụ ebe a ka ịnụ di na nwunye fasịpụta bụ ebe a ka esi amụpụta ụmụaka bụ ebe a ka esi azụ nwa bụ ebe a ka esi enwe ikwu nne na ikwu nna na ogbe n'obodo bụ ebe a ka nwata si eto bụ ebe a ka nwata si abụla okenye bụ ebe a ka nwata si anwụ ya no a whole cycle ọgba gburugburu izuzugbe ozulu oke. Nke a bụ ụzọ ụwa nke ndị Igbo na ụzọ faa ife oji dị iche n'ụzọ nke ndị ọzọ bụ gịnị akpọrọ afọ ụzọ faa na ụzọ faa bụ ụzọ alụkwụsị. Anyị ma na ụzọ ụwa ndị Igbo bụ gịnị ụzọ ụwa ndị Igbo bụ ụwa izu a network universe. Ụwa izu bụ network universe na ife kwụlụ ife akwụdebie ọ ife a ka anyị ji nkwụ na akwụ wee na-eme syllogistic resistance force. Ebe ife kwụdebie anyị wee gbakọ ọnụ ebe anyị nọ n'oke ebe anyị fụ n'oke bụ ebe a ka anyị gbaa so na onwero ife kwụsịa Igbo kwu na ife ada akwụsịa na ife kwụla ife akwụdebie ife ọzọ akwụdebie etu aka anyị dị. So no syllogistic resistance force network universe ụwa izu ndị Igbo. Kedu ife anyị ji malụ ụwa izu ndị Igbo? Kedu ife o ji bụrụ ụwa izu ka ndị Igbo na practice? Anyị amara ife ndị ọzọ na practice anyị adara ịkọ maka ndị ọzọ ife anyị bịa ịkọ bụ maka ndị Igbo. Ndị ọzọ ga-akọla anyị ka fanwa si eme na nkefa. Ekenekwa gị Linda, ekenekwa gị Ogbuchukwu Obidigbo, ekenekwa m unu nnọọ. Ndị ọzọ kọọ akụkọ ụwa nkefa, ndị ọzọ kọọ ka ụwa fadị emekwana mistake iche na ụwa nwa bekee bụ ụwa is a Christian world. Nke a bụ religion, nke a bụ ife akpụrụ akpụ, nke a dị iche. Ụwa way of life dị iche. Ọ bụ na ịmalụ na ndị niile nwee ife a na-akpọ what do they call it kịta o nwere every nation
every nation nwere ifefa ji wee debe n'ezikogi ụwa fa na ndụ fa. Archetype ka nwa bekee na-akpụ ya, archetype. ụwa ndị ọbụla nwere dia archetype. ije ife dịka na Germany ifu Schwarzkopf abụlụ ife afa na-ese ka zedi nwe kwusidi ọbụlụ dia archetype. Igbo nwere dia archetype. Ndị ọbụla nwere dia archetype iji ziko gị ka ụwa fadị. Ịbịa na ụwa nke ndị Igbo ife ị ga-afụ bụ agwọ na-ene ọdụa iji ziko gị n'ụwa bụ ụwa gburugburu. N'ebe ndụ bido, ebe ndụ kwụsị ka ọnwụ bido, na ebe ọnwụ kwụsị ka ndụ malite, na fa niile bụ ofu ife iji nwee mmanwụ nwee mmadụ. Ị na-eme mmanwụ a na-eme mmadụ, mmadụ a na-eme mmanwụ, maka na fa na-abụ bụ ofu ife. Nọ ebe nke a kwụsị ka nke a na-ebido. Ya na ụwa ndị Igbo bụ ụwa izu. Ụwa izu ndị Igbo bụ gịnị? Ụzọ bụ alụkwụsị. Alụkwụsị a ka anyị na-enebanye anya taa. Gịnị bụ ụzọ alụkwụsị? Ụzọ alụkwụsị ka anyị na-aghọta n'Igbo bụ gịnị? Igbo Astral Genetic Memory. Ọnwa oge anyị na-ekwu maka ịlọ mmụọ, ịlọ chi na ịlọ mmụọ. We were touching on gịnị? Epigen, the same genetic memory. Mgbe anyị na-ekwu na Igbo na-alọ ụwa okpukpu asaa, mana ekwu m na ofekeche na-ekwu maka sọsọ ịsaa nkịtị. Ịsaa is a multiples of ịsaa. Ya na this alụsị, ụzọ alụsị bụ Igbo Astral Genetic Memory. Ọ na-akọwali n'ụzọ a abụrụ ụzọ nọ n'ụwa. Ụzọ a abụrụ man-made way, ọ bụrụ man-made rule, ọ bụrụ man-made law. Na ife a bụ cosmic law, cosmic rule, cosmic principles, cosmic principles and cosmic guide to life existence. Onyanwa bụ ụzọ alụsị. Ya ọ bụrụ na anyị na-ekwu maka ụzọ alụsị, ka anyị ghọta na anyị na-ekwu maka the Igbo Astral Genetic Memory. So na mgbe anyị na-ekwu site na ana nke ji ike okike na ike aja ana na ede aja ana, we went in depth etu aja ana, etu ede aja ana si wee fọm mụnwa bụ Ngozi Chukwuka, fọm agị nwa bụ Linda, fọm agị nwa bụ Ogbuchukwu, fọm agị nwa bụ Ọzọ Ike, fọm agị nwa bụ George. Maka na gịnị? Na aja ana ndị ka eji kpụfa, aja ana ndị ka eji kpụfa. Ya na nke a bụ aja ana eji kpụ gị asụ onye Igbo. So therefore na inwe that same Astral Genetic Memory, onya ka anyị ji wee link ife niile danto ogwugwu. Mgbe anyị na-ekwu etu ndị a si wee jide ndị nne wee tụọ afọ ịga site na Mary Sumner na otu ndị nne, oge m na-akọwa maka anyị, I was saying na ndị Igbo na anyị nwere ogwugwu ebe anyị si wee bịa agali odi olile anyị si bata. Ya na Igbo nwelu this same astral genetic memory fa wee kpọọ ọnya okpukpu asaa na ị na-anya ụwa ugboro asaa. Mana eche na ịnyọsịa ụwa ugboro asaa maka na mbụ abụọ atọ nọ nse esi saa. Mana ị mara na okwu abụọ okwu milemi no multiples of 7 na ịsaa ka a na-agwa ya maka ya okpukpu asaa. Ya na ụbụlụ gị bụ ancient, amamife gị bụ ancient, n'ọdị omimi karịa ọnya ka m jikwue na ada amụta Igbo amụta na omika na ị na-egwuo n'emi. Because kedu ebe ị ga-ebido? Ị ga-esigodo na mmadụ wee transcend, rapụgodo mmadụ, rapụ akpụkpọ arụ mmadụ, rapụ echiche mmadụ, wee baa na mmụọ, wee nwee ike ịghọta, wee wepụta that your same genetic memory ọnya ka iji ekwuchi
kedu onye bụ chim ana m alọchi achọrọ m ịma chim na-edu m chim na-eme nka ọ bụrụ osiro na gị. It came from the past. It came from the ancient, from chi to mo, from mo to ngewa to moa. Une wakwana iwe o. Na fa abịakwana. O wee bụlụ maka ya. Ọkwa ụmụaka m. And once they start, they won't stop. Onye mụ ụmụaka m gwa fada anọ m online ka fada akpọzina m. Onye mụ ụmụazị m, if you know my children, please call them and let them know I'm online, not to call me. Adam onye no online. If you happen to have their contact, call them, tell them, don't call me and I'm online, because fama nkwụsị. Maka fire na-akpọ izagolofa na-akpọ unewekwana iwe nya na anyị nwee that connection. Onya kpata na ọ ga na-atụli ife ndị ọzọ niile dị iche iche, anyị wee na-ekwu ụzọ fasibata, anyị na-ekwu maka ife dị iche iche. Tata anyị na-ekwu maka ụzọ alụsị, ụzọ alụkwụsị. Anyị mana dị okike ka anyị ma bụ ana, eke nwanyị bụ ana. Onwero mgbe Igbo ji wee gwa anyị na site na Chukwu nke ji ka okike, maka na ama mgbe Igbo create that terminology Chukwu was in the 16th century. Onya kpata na ọ bụ na ịmala onwe gị ịgụ afa ndị iso bịa nna nna ifa na nne ifa 5 generation, ịma mfụ afa gbasa Chukwu na ya, ịma mfụ oke Chukwu, ịma mfụ iwu Chukwu, ịma mfụ ụzọ Chukwu. Inwe ike ịafụ okeke, ịafụ okoye, ịafụ okafọ, ịafụ okonkwọ, ịafụ afa dị iche iche. Igbo na-aza tupu ewelute n'oge a fa create Chukwu, the era of Ikenga, the age of Ikenga. Ya na ndị a bụ eke bụ dị okike ka anyị ma na ọnya maka agwala ebe ana nkeji ike okike na ike aja anyị na ede aja anyị wee kpụọ Igbo mmadụ ụzọ alụfụsị. Ya na mbọ nwamba anyị na-ekwu maka ya bụ ụzọ maka ụzọ alụkwụsị. Otherwise mbụ enwero reason to split, mbụ enwero reason, mana o nwelu objective, o nwelu ebumnobi mbụ ji wee split ka Igbo wee pụta. Mbụ gbawala abụọ chaa ife eke, anyị wee kwugide site na ife eke wee lue n'ebe ana bido this same journey of creation, iwepụta Igbo wee nyefe ụzọ alụkwụsị. Ya now this is the main primary reason onye abụ ebe izizi, onye abụ ife izizi okike gbadolo okwu n'anya nke ndị Igbo. Ya na onwero mgbe e create Igbo ka Igbo dị ka Germany, IA na their way of life. Onwero mgbe e create Igbo ka Igbo dịka ndị obodo ndị ọzọ, maka na Igbo nwee their own way. Na anyị ma na ụzọ nwa bekee bụ alienation, ebe oke dị iche na unye. Oke na unye nwelu nghọtafie, na-enwe nghọtafie. Oke nọsịa, unye nọsịa, ịfụnanya bụrụ oke na oke. Nke a bụ ụwa nke nwa bekee, ebe ọ na-aga onye kalịnụ, onye kalịsịnụ bụ nyanwa bụ onye dị moral. When you are the strongest, you become the most moral person. Ụwa nke nwa bekee. Ọ bụ na ịchọ study ndụ nwa bekee, you can go and look at like Hesiod theology. Wee nwee ike wee ghọta ife dị iche. Ya na nwa Igbo na-ekwu maka di na nwunye, bekee na-ekwu maka husband and wife. Ọ dị ekwu maka di na nwunye, ife Igbo na-ekwu maka husband, ife ọ bụ dị iche, ife wife bụ dị iche. Fana aba abụrụ, ọ dị ekwu husband adị ekwu maka di, wife adị ekwu maka nwunye, because of their same the principle the behind. Beka
atụmatụ ife mmanitelu ndụ okike fa. Ya na atụmatụ ife mmanitelu ụwa ndị Igbo site na ụwa izu ndị Igbo site na ụzọ alụkwụsị na ife di na nwunye bụ dị iche maka ifi na ụwa fa na-eso atụmatụ fa bụ ụzọ alụkwụsị. Mana ije na bekee atụmatụ abụrụ ụzọ alụkwụsị. Ya na husband and wife nkọwa ya dị iche, nwanyị nkọwa ya dị iche na ụzọ alụkwụsị. Woman nkọwa ya dị iche n'ụzọ ndụ alienation, maka na ụwa ndị a nwee ka onye ọbụla nwee ka fasi wee nwee nkọwa ụwa. Nkọwa ụwa fa bụ nyanwa wepụta asụsụ na akparụmagwa fa na-akpa. Ya na mbụ Igbo na-ekwu maka ya, the whole essence ịkpọpụta ndị Igbo. Ekenekwa m tere ịkpọpụta ndị Igbo n'ụwa bụ ka fa wee nwee ike ifolo ụzọ alụkwụsị. Maka na ụzọ alụkwụsị bụ gịnị? Ụzọ alụkwụsị bụ ọwachi lọlọ ụwa ga-eso ịkwụsị alụ na ndụ. Ọwachi lọlọ ụwa ga-eso ịkwụsị alụ na ndụ. Ya na onye Igbo dị mandated by ndị okike kele ụwa, okike kele Igbo, okike tinyelu Igbo n'ụwa. Onye Igbo dị mandated ịfụ na ọ kpalitelu mmụọ ya iji wee mee ka gịnị? Ka ife ọbụla bụ ife ma na-edebenwu okike wee dị nwere ike ịpụ ome. Ya na nke abụọ nke ndị Igbo na-asị na alụgba arọ ọbụla omenani. Nke a dị iche. Nke a bụ corruption of ụzọ alụkwụsị. Ya na onye ọbụla bụ onye Igbo dị mandated banya bụ aja a na-ejikwa, banya bụ ike okike, banya bụ ede aja ana. Maka na ụzie bụ ipromote ife a okike gbawa na mbụ, ifollow that same vision, pursue that same purpose. Ya bụ okike gbawa na mbụ, efu n'ụwa maintain ụzọ alụkwụsị. And why not? Mmadụ niile nọ n'ụwa a ga-abụsịsị ndị ala. Mmadụ niile nọ n'ụwa a ga-abụsịsị ndị ogbu mmadụ. E ga-enwelele ndị ga na compromise. E ga-enwelele ndị ndụfa dị iche. Maka na mmadụ niile nọ n'ụwa ama mbụ ọkụ. A ga-enwe ọkụ, a ga-enwe mmiri, a ga-enwe ikuku, a ga-enwe anyị. Ya na o nwere ịkpata ndị ọbụla nọ n'ụwa ji wee bụrụ ndị fabụ. Ya na onye Igbo ọbụla bụ the mandated iso ụzọ a, maka na ụzọ a ka o si na ya wee pụta. Ezebilo ekene gị nnọọ. Ya na alụkwụsị anyị na-ekwu, ụzọ alụsị anyị na-ekwu bụ alụkwụsị. Alụsị bụ alụkwụsị. Ya na alụsị na-akọwala anyị maka akwụ alụlụ maọbụ akwụ oluluchi. Maka na Igbo na-asụ n'onu ma akwa akwala obula ofu. Onye ọbụla bụ onye Igbo dịka na mpaghara ebe anyị si bịa, anyị na-akpọ ya alụlụ ka eji agbaji. Ọ bụrụ na ịkọnye ji n'ala, ị ga-agbanye. Ọ bụrụ na ijee n'asụsụ ndị ọzọ fa nwee ike ikpe ya ụlụlụ. Ya na alụsị anyị ma bụ alụkwụsị bụ okwu akọt alụkwụsị enweta alụsị. Alụsị anyị na-enweta bụ anọ n'ime bụ akwụ alụlụ. Adịna ya bụ akwụ, lụ bụ alụlụ ọlụlụ, si endịna ya bụ uchi. Mata na Igbo nwee chi na shi site na nkọwa na agụmagụ Igbo. Mana anyị manụ ife ndị atata na-efunarị ndị Igbo. Ọnya kpata o ji dị mma na anyị debe okwu ọnụ nke anyị na asụsụ nke anyị, ka ọ ga-aba anyị na-akọwa ọtụtụ ife ka ọ wee kwe na-enye. Maka na anyị ma
na mgbe anyị na-agụ aba egbe dị na-agụti ọfụma na-enwe shi nwee chi bụ for chụa, shi bụ for ọchịcha. ya na ife anyị na-afụ ebe a bụ alụsị ale-ose-o ya na the si bụ uche, na the a bụ akwụ, na the lo bụ alụlụ alụkwụsị. ya na the akwụ nọ n'ime ya bụ base. anyị na-ekwu maka Igbo astral genetic memory. ife ọ na-akọwa bụ na Igbo nwee astral genetic base. akwụ alụlụ kedu ebe o si bido? ọ gwala anyị n'obido na ibido na mmụọ, na ibido na chi, wee sie wee baa na mmụọ, wee si na mmụọ wee dapụta na mmadụ. ya na ị na-eme mmụọ, ị na-eme mmadụ, ị na-eme mmadụ, ị na-eme mmụọ, maka na fa bụ ofu ife a, mana ọ na mpaghara ịnọzini ya. ya na akwụ a ka anyị na-aghọta bụ the base, the origin, ebe o si bido. akwụ ebe ụwa Igbo si bido, ebe ife ndị a niile si malite. ya na mụnwa na ngịnwa na kaira na-enwe source, anyị nwee that inherent source, anyị nwere mmalite. ya na ọ bụrụ na ịgụba onwe gị ngozi, abụ m ngozi Chukwuka, ngozi udeze ọnwa agba ezi amaka ezu ọrụ egbe ezi ọgụ azụbike ogbunike igwedo ọma mbala. ọ bụ na anyị gụbịa anyị ga-agụgidie wee nwee ike wee pụta na mpaghara ụwa ana ebe anyị ga-eje, ebe anyị ga-enebi anya bụ na mmụọ, maka na mmụọ ka o si wee mapụta wee pụta ụwa. etu a ka o si dị anyị niile. ya na akwụ ị na-afụ na alụsị, ị na-afụ na alụsị bụ akwụ ka ọ bụ, which is a base. ya na alụsị abụrụ njedebe afa a bụ alụkwụsị. mana inegodi anya na alụ ife ị na-afụ na a bụ ife ọ na-represent bụ akwụ. Ngozi ekenekwa gị, Prince ekene gị, nọn. ya na dị bụ base. ọ bụrụ na ọ na-agwa anyị mbụ gbawala abụọ chaa ifeke Igbo wee nọdụ nyefe agwụ ife ji ọkụ dị ka chi lọlụ ụwa. Igbo bụ mmụọ lọlụ ụwa. ya na ọ na-akọwali, ọ na-enye gị step by step. ọnya kpata na ọ ga na-akụ maka nkọwa Igbo na chi. we started from there 7 years ago iji wee nye nkọwa Igbo na chi. kedu ka anyị na chi si wee relate? ọ site na nkọwa ka anyị si bata n'ara wee were ọgụ ọnụ n'ara ka anyị na-anya ife dị iche iche ebe Igbo si na fasi bịa, ụzọ igwe dị iche iche faso bịa. anyị na-amaka agwụ, na Jupiter, na maka Mars, na maka ife dị iche iche ebe Igbo si bịa wee lue n'ikpeazụ mgbe anyị na-akọwa maka ede aja ana, anyị wee kwuo maka ụmụ ọkpụ adaọra, the Pleiades. anyị wee kwuo maka ụmụ ọkpụ adaọra ndị si n'ede. anyị ma na fasi n'ọka, which is the grain ancestors. the same grain ancestor anyị si na ya banye na gịnị na ndị si n'ede, the Pleiades. ọnyanwa bụ mgbe anyị na-akwu maka ede aja ana. ya na ife anyị na-ekwu maka ya bụ atomic and subatomic origin of onye Igbo, na ife onye Igbo na-akụ
ife ọ na-akụ na dia atomic, ife onye Igbo na-akụ na dia subatomic. Ya na a na-ekwu this akwụ the base ka ịghọta na a na-ekwu adị ekwu maka obodo ibu Ogbunike maọbụ obodo ibu Mbaise maọbụ obodo ibu Ụmụdịọka maọbụ obodo ibu bụ Mbanụ. Na ife a na-ekwu kịta bụ the actual base akwụ. Ya na base a abụrụdole physical, base a abụrụdole na ndụ nke na-afụ anya. Oge ọ na-agwa ya maka site na chilolo ụwa na mmụọ lọlọ ụwa. Ọ ebe a ka ọ na-ekwu. Ya na anyanwụ ị na-afụ na-achabata n'ụlọ ụka na-ezikọ gị maka na-etinyeli ya some opaque windows dị different colors. I wee na-enweta these rays na-achabata n'altar. Ofekeche na ife a bụ nọ mmụọ na-abata etu a. Anyị ma na mmụọ bụ anwụ, yes, mana point na-eme ka ebe a bụ n'ofu anwụ a bụ nyanwa na-achabata na-eyuzi ugegbe nke dị blue ọ na-reflect lia blue, ugegbe nke dị purple ọ na-reflect lia purple, ugegbe nke na-acha mmemme ọ na-reflect lia mmemme, ugegbe nke na-acha edo ọ na-reflect lia edo. Etu a ka o si reflect ma no the source bụ ofu. Ya na akwụ bụ the base. Akwụ nọ n'ime alụ kwụsị ka anyị wee ghọta ife kpata o ji bụ na ụwa ndị Igbo, ụzọ ndị Igbo bụ ụzọ alụkwụsị maka that same akwụ. Ya na fa ga-eso ụzọ based on their genetic base, the astral na-amalitere na ụwa nke afọ maka na fa agwala na ọ malite chi si na chi banye na mmụọ, si na mmụọ pụta mmadụ. Ya na ọ bụ na anyị nebe anya na the base, we must take it back to mmụọ, we must take it back to chi. Ololo kọba alụlụ dị na nya ba alụ kwụsị na-agwa anyị maka pila, fortress, pila, maka na ọ pila na-akwado ife wee sie ike. Ya na ololo a na-agwa anyị maka ya maọbụ alụlụ a na-agwa anyị maka ya bụ the same alụlụ a na-agwa anyị maka mgbe anyị na-akọnye ji naanị maọbụ mgbe anyị na-asị ka anyị lụọ agwụ. Let's pin it here, let's anchor. Ya na agwụ, ya na pillar anchors it. Ọ na-anchor this more maọbụ chi si from the other realm, from the astral. Maka na ị na-ekwu maka the astral genetic memory, the epigenetics. Ọ nke Igbo gwara anyị bụ ịlọ chi na ịlọ ụwa okpukpu asaa. Ya na ọ nwere ebe esi alọ wee na-alọ na-aga wee na-echi ya, na-alọ na-echi ya, na-alọ na-aga, na-alọ na-echi ya. Ya na ololo na-agwa gị maka that fortress, that pillar, that alụlụ kpata o ji wee sie ike, nke ndị be anyị na-akpọ azụ. Si na azụ bụ ike. Ya na anyị ma na-enwe base, mana base a bụ akwụ nwere ife melio wee solidify ya. O nwere ife fortify ike. Ya dịka mụnwa bụ nwa Ogbunike bụ nwa azụ Ogbunike, anyị chee na anyị na-ekwu azụ Ogbunike as the back, mana ife a na-ekwu bụ azụ, the strength, the fortress, the pillar, base aji wee kwudo. Ya na ọ bụrụ jos akwụ kwụfelụ na akwụ a nwere ife underpin, onwe ife pin lie, na onwero ndapụ, na onwero nghasa,
maka ife ya bụ ọlụlụ akwụ ọlụlụ ya na nke ikpeazụ bụ gịnị uche a na-ekwu bụ nyanwa bụ the potency ya na anyị nwee the base they actually fortified in order to gịnị to actually stimulate and empower and support the potency. Onya ka ndị be anyị ji wee kpọọ ọnya azụbụike without azụ ha potency is not much. Ewezuga azụ anyị mana enwere akwụ mana akwụ a is fortified by azụ ka potency ya wee nwee ike ịdị magnified. Na ndị be anyị zaa anya n'afa village zaa anya n'afa wee bụrụ azụbụike ogbunike dịka nwa gị ịgụlụ azụbụike maka na Igbo na-aghasa asụsụ fa aichia na a na-ekwu azụbụike. We're talking about azụ. This is your mgbọsị ịmụta nwa. That is the day you have fortified your potency. Mgbọsị aka ka izulu ka eme ka ike ezulu ezu maka na ọ bụ na ike na nwa abịara ụwa na enwere onye nnọchi ịnọsi gaa iwu ende ọkwụsị ebe anyị kwụsị mana inwego kịta idigo potent. You've potentized yourself. Nyana uchi bụ potency. Nyana ọ bụ na anyị na-ekwu maka akwụ ụzọ alụkwụsị maọbụ alụsị ka anyị ghọta na the base bụ akwụ Igbo na-agwa anyị dị kafa gwala anyị n'ọdị okilikili. Kedu ife ụwa ndị Igbo bụ? Kedu the archetype? Kedu archetype of ụwa izu ndị Igbo? Ụwa izu ndị Igbo nwere archetype. Archetype ndị na-enye gị their psychological and emotional and spiritual outlook in life. Ya na ịma na ndị, for example, the Germans were they use Schwarzkopf dịka Z na Z. Anyị ma na the two Z face the opposite direction. They are not linking. They far link. Maka na onye ọbụla ama the symbol of Schwarzkopf ghọta ife m na-ekwu. The same as ndị Jew jikwa a star of David like a triangular form. Their ends are not linking. Ina efu na triangle nke akpodo isi naanị na triangle nke nọ n'elu. They are not linking. Nya na enwero ogige chi ụwa gbakodo ofe ọnụ which is izu. Mana ịbịa n'ụwa nke ndị Igbo, when they showed you their own archetype, si gị na eke ọ ga-adị faziko gị agwọ n'elu ọdụ a iji gwa gị n'okilikili bụ ije agwọ. Ya na akwụ na-enanya a bụ gịnị? Izuzugbe. Ebe ezumezu na izumezu raira. Ebe izumezu na izumezu raira. Ebe apịa na gịnị na ọkalaọra raira. Maka na ife a na-ekwu bụ izumezu na ọ bụ na inweta ịrafa inweta izuzugbe. Ya na izuzugbe akwụ Igbo na-agwa ya na
dị na alụ kwụsị na alụsị na-ekwu maka ya bụ a unity and balance. Unity and balance ya na ọ bụ na ilegodi anya from the point of view of mkpụrụ ọjị Igbo na-awa, na ị ga-afụ the same Igbo archetype na mkpụrụ ọjị. Ọ bụ na ị na-anya na mkpụrụ ọjị na ị ga-afụ the same star na mkpụrụ ọjị, mana ka ị ga-ejizi wee maa na fa nọ n'ogige chi ụwa ebe fa kwekọta, where they are not opposing, ebe fa nọ n'udo ọjị wee gbakọ ọnụ, mana yet onwero mgbajie mgba ejiri ya okike link fa like that. One project kwali the same star, mana ọ bụ na ị bịa n'anya na Jewish, ọ bụ na iwelu what is their religion again? Ọ bụ na ị ga through the Jewish way of life wee study anya, ị ga-afụ the same triangle, but etu nke a si gbadata naanị nke a wee gbagota n'elu, each point dị exposed, they are not linked. Ya na Igbo na-eme ka ịghọta na the base, this spiritual base, ya ebe mmalite Igbo, the atomic and subatomic element eji wee kwe gị bụ onye Igbo, aja na eji wee kpụ gị, is in unity and is balanced. Aja na eji kpoye, aja na ndị ka eji akpụfa. So na inwe ike jee si na ịbụrụ ọzọ onye Igbo n'ịbụ n'onye Juu na-akpụ isi n'aja, si na ịbụrụ ọzọ onye Igbo n'ịbụ n'onye Meka na-akpụ isi n'ala. The source isi na ya wee bịa still remains fundamentally izuzugbe. Ebe base gị bụ gịnị is founded on unity and balance. Ya na akwụ anyị na-afụ maka ya bụ gịnị? Unity and balance. Izuzugbe akwụ a abụrụ ọkala ọra, nye ọ bụrụ ezumezu, ka ike wee kalịsịa, ka ọ wee bụrụ mighty, ka ọ wee bụrụ onye ụwa niile na-atụ egwu, ka o wee bụrụ onye nwa wee ngwa agha ya bụ ọpịnarị aka gbam kịta o wele ya destroy ya ụwa. Ọ bụrụ na the same scientific know-how adịrọ exposed to ndị Igbo, kama ọ bụrụ their way of life. Maka na ụzọ fa bụ ụzọ alụkwụsị. Ụzọ alụkwụsị bụ ọwachi lọlọ ụwa ga-eso ịkwụsị alụ na ndụ. Ụzọ alụkwụsị bụ ọwa chi lọlọ ụwa, ọwa chi lọlọ ụwa dịka mmụọ si na mmụọ wee bụrụ mmadụ. Ọwa ọ ga-eso iji wee kwụsị alụ na ndụ, that is ụzọ alụkwụsị. Nke a bụ gịnị? Okporo ụzọ ụwa nke ndị Igbo. Ya na ụzọ a mmalite ebe ọkwụ na ya akwụa the base, the foundation, dịka Helen si wee kwu is founded on unity and balance. Unu ma na-agwọsị ala na-ada agwọ ntamu, so na ụkwala ka onye ọya na-eji ezikọ onwe ya. Ịnọkata ụta itin ka e wee makwalụ na ịka na-akwachakwalili ya na ebe a bụ the base. So na mgbe anyị na-ebido ụzọ alụkwụsị, anyị bido na ịkọwagodo maka gịnị? Igbo astral genetic memory. Ka anyị ghọta na this memory is telling you of if ị ga-echeta ncheta ebe ọ malitelu. Echefuna, cheta
ebe ọ malite na ebe ọ malite bụ gịnị? Udo na ịra. Udo na ịra. Unity and balance. Unity and balance is ogu. Onye akpata na mgbe a na-atụli maka ikenga, anyị kwu maka dike, ike sochi onye bịa ụwa, na ọ dị n'iche n'iche, na o nwelu onye kpanie ike pụta na o nwee ike ịbụ odogwu, mana odogwu maka ifi n'ụzọ alụkwụsị na-enwe command, enwe limitation. Na odogwu amanji maka na obu odogwu kpala akụ ya na ndị ọzọ, maka gịnị? Na ikenga ndị abara ile, ikenga ya abakalisi ile, o wee bụla odogwu n'obodo ya. Mana ndị a ikenga fa na-abara ile ga-anọ n'obodo fa ga-esi ebi, maka na ifekwula ife akwụdebie nya mandate mmụọ, mandate ụzọ alụkwụsị wee kwue na ikenga nke a na onye a ikenga ya ga-adị etu a, na ọ ga-abụ ọgaranya, na ife ọ ga-abụ bụ onye ọ ga-alụ onye ya na ọ dị mandated ife oketa n'ike ishiekwu ya, spread kwu ya amongst ndị ikenga fa na-apụtara ife. Ya na asịrọ maka ifi na ikenga ya apụta ife, o wee sikalisia ike n'obodo niile, maka ifi obodo niile gbafuelie kasị anụlụ n'obodo. Ofu osisi adịghị eme ọfịa. Ya na ndị a ikenga fa na-abara ile ka ga-anụkwa, ka na-elikwa nri onye maka ọ dịlụ. Ife a bụ the fundamental principle behind Igbo enwe eze. Na Igbo si na onye ọbụla ga-aba eze ga-akpa agwa ka Chukwu. The first thing ị ga-eme bụ na ị ga-feed go to your whole society. Ya na eze Igbo ọ bụrụ obodo ga-enye, ọnya ga-enye obodo, ọnyanwa ga-enye obodo. Ọnọdụ n'ime na ọ ga-enye obodo, onye si obodo, onye ọbụla ọya na-aya n'obodo a nwee ike ịkụli aka at any time o meghe ụzọ, a na-akụali aka meghe ụzọ. Ọ bụla ọya ka ebubịa na bie, ọ ga-anwe ike ọ ga-eji wee gwọ dị ọya. Ya na eze obodo ka Igbo accept the igweship, the mandated ifeed obodo niile, maka na ọ na-act ka obele Chukwu, obele chi. Ya na chairman na-agụ a na-agụ ndị onwe, ifugo otu Igbo si wee balance onye ikenga akasị, onye ikenga apụtala ife. Ya ka ọ na-azụ odogwu n'Igbo spawn on against odogwu. Ya na odogwu abụrụ ife ọma, na ọ ga-balance ada na oge eto onye ka ndị ọzọ wee nọnye. Ya na nke a bụ inye ntụpetụ example of ụwa izu ndị Igbo, ebe a na-ekwu unity and balance. Ya na ama mgbafuzila ọnya maka na nke eka, maka na aka ga-enwe the same unity and balance. Na pila bụ nya bụ ọlụlụ ọba alụlụ bụ nkwado, anyị ma nọ support, anyị kpọlie azụ ọnya ka anyị jikwa ọnya azụ bụ ike. Yes, anyị ma na-akwụ zuru onwe ya, mana o nwee ike akwado ya ka ike ya wee dịli wee kalịalị. Onya ka anyị ji wee na-ekwu maka the potency bụ nsi egbe. Mana anyị ma na ofeke kịta ya akpụ ya nsi egbe, ọ dịzị aka asị na a na-ekwu maka nsi egbe. Mba, a na-ekwu maka nsi egbe. Nsi egbe bụ nyanwa ka ọ ga-abụ na ọ bụrụ na itinyere nsi egbe na egbe aghọlọ mkpala, egbe ama mgba agba.
ya na ọ bụrụ maka na egbe etoko ogologo ma ọ maka na egbe amaka mma ma ọ maka na egbe adịka mkpụkpụ wee fụọ afa ka o ji agba. Ife na-enye ya ike o ji agba bụ nsị etinyere ya n'ime. O nsị a na-etriga egbe wee gbaa. Egbe agba ebe a ka ike dị. Kedu ife ike egbe bụ? Ike egbe bụ na ọ na-agba agba. Kedu ife ike nnu bụ? Ike nnu bụ na ọ na-atọ nnu. Kedu ife ike mmiri bụ? Ike mmiri bụ na ọ bụ mmiri. Kedu ife ikuku bụ? Ike ikuku bụ na ọ na-eku eku. Ya na ife ọbụla nwelu nsị ya na anyị. Ọ bụ na ọ rapụ nsị a ọma mbozi ife ọ bụ. Ya na mmiri kwụrụ ọtọ da-abụzi na mmiri. Ya na ọ bụrụzi mmiri ka ọ bụ. Maka na mmiri kwesị ịbụ mmiri na-adị milimili. Ikuku kwesị ịdị na-eku eku na-enye ume. Ọnyanwa bụ nsie o ji na-azụ ikuku. Ya na ọ ga-akpa agwa ka ikuku. Ọ bụ na o nwero nsị a, ọ bụ na o nwero nsị inye ume, ọ bụ na o nwero nsị iku eku, ya ikuku abụrụzi ikuku ọwa na ife ọzọ. Ọ bụ na ọkụ adị ele ele, ọ bụ na ọkụ adị enwu enwu, ya na ọ bụrụ ọkụ maka na o nwero nsị. Ya no nsị a bụ nya bụ the character of ife bụ o ji bole ife ọ bụ. Ọ bụ na ọ wepụ the character, ọ bụ na nnu abụrụzi nnu, ọ bụ na nnu ada atọzi nnu, ọ bụ na mmanụ anwụ ada atọzi mmanụ anwụ, ọ bụrụzi ife ọ bụ. Ya na o nwerozi nsị apụ ana. Ya na nsị bụ ike, potency. Alụ a na-ekwu na ya atụnyezi n'ime ya bụ gịnị? Ife na-alụ okike. Ọnyanwa ka iji kwue si na ụzọ alụ kwụsị bụ ọwa chilọla ụwa ga-eso ịkwụsị alụ na ndụ. Ndị Igbo si na ọmagolo ome si na mpi egbu ewu. Ọmagolo ome ọ chọọ igbu ewu, ọmaazi ebe ọ ga-etinye ewu mma na akpịlị, o ji esi na mpi gbube ewu. Ya ife na-alụ okike. Ọ nsana, ọ onye nsana, ọ ọfụ nsana, ọ onye alụlụ ana. O jide ọkụkọ ọnwa na udu mmiri dị, maka ifi na ọ chụba ọkụkọ na ọ ya achụkwu die, maka ifi na ọ kalịla ọkụkọ. O jide ọkụkọ kwobie ugbo niile dị ya n'udu, kwobie ugbo niile dị ya n'arụ, kwụsịsị anya ugbo niile dị ya n'arụ n'udu mmiri. Ọ ife lụlụ okike. Ọmaalụ na ya bụ nwaanyị, ya na nwaanyị ibie abụlụ di na nwunye. N'anya okike ụwa nke ndị Igbo, ọ ife lụlụ okike. Ọmaalụ na ya bụ oke na ọ ga-abụ nwunye ka ya na ya ga-agba. Ọ rapụ nwunye ọgba oke. Ọ ife lụlụ okike n'anya na nkọwa ụwa nke ndị Igbo. Enwe ike ụwa nke ndị ọzọ na-abụrụ Igbo, ọ bụla ife a na-akụla aka, ọ bụla ife bụ sọ mma, ọ bụla ife bụ sọ ụtọ. Nke a bụ ụwa fa, nke a bụ ndụ fa, maka na fa nọrọ n'ụzọ fedeso ụzọ alụkwụsị. Ụzọ alụkwụsị nwee guideline, fa nwelu nsọ ana, fa nwelu iwu anị, fa nwelu ntọ anị, fa nwelu omenanị, fa nwelu ọdịnanị. Ife isaa kwadolunu ka ọwachi a ga-eme ka alụkwụsị wee nwee ike na function. Agwụ ya na ọ nwee ife lụlụ okike. Mgbe anyị na-ekwu maka aja ana, mgbe anyị na-ekwu maka nwụcha aja ana, a na-akọwa etu anyị si eje na aja ana awụcha ntete na mkpụtọ nke anyị meta, nke anyị neta n'anya.
nke anyị nọ na ntị, nke anyị kwute n'ume, nke anyị lite n'ọnụ, nke anyị kwute n'ọnụ, nke anyị zọta n'ọkpa, nke anyị na-ama adụli mgbe anyị ji eme, na-enwere ebe Igbo na-eje to reset a resetting ground. na ọ bụrụ na River Jordan ebe Elijah ji egwu mmiri ogbugbu 7 dịka anyị si wee malụ na o jee na mmiri Jordan, na o jee na mmiri Jordan o wee sara ugbu 7 etu afọ Elijah kwuru si na ya ga-eme ya otu afọ n'ụwa. Ugbu a adị m ọcha ya ezugo oke n'Igbo na-eje nwụcha na aja ana maka na onye bụ nne aja ana okike ede aja ana ya na onwe ife lụlọ okike. Ife alụlọ okike bụ ife Igbo ga-aghọta mmalụ ife ọbụa bụ ọdịbefa maka na ọdịbendị idibendị n'Igbo nwere ife fa na-eli na ife ndị na-eli ka ndị na-asọ, mana ndị ife ndị na-eli ka ndị na-asọ na-enwere iwu ojemba. Ọ bụ na ịchọ ka ọ dịle mma ilue n'obodo ịsọpụlụ ife fa na-asọ. Nke a bụ iwu ojemba. Ọ bụ na ịchọ ka ijee na ana ndị ọzọ ka anafa gọzie ka iweta ngọzi ka ị gaa n'iru ka ime ọfụma, n'agbanyeghị n'obodo unu na-asọ eke mana fanwa ada asọ eke na fa na-asọ mbe, mana obodo unu na-eli mbe iwe jee na befa. Ọ bụ na ịchọ ka anifa gọzie gị ị ga-asọpụlụ ife fa na-asọpụlụ. Ọ bụrụ na fa na-asọ mbe na ndị bụ unu na-ata mbe mgbosi eke ị ga-asọ ọlụfa mbe. Iwu ojemba enwe ilo ya na enwere iwu so okike, enwere ife so okike, enwere iwu ana, enwere ntọala, enwere ọdịnala, enwere nsọ ana, enwere omenani a na-emezi eme. ya na ife ndị a niile so n'ụzọ alụkwụsị iji wee mee gịnị ka chi abụ bịalụ lọlụ ụwa dịka mmụọ bịa na mmadụ wee solu wee aktịa ka chi. Maka gịnị na onwe that epigenetic memory of their source as being from divine. ya na ọ ga-akpa agwa ka onye si na-akwụ ọnya ka Igbo ga-eji sị ịnọkata ije jụla akwụ hidelofu n'onye ịbụ. ịnọkata ije jụla akwụ ịna ebe isi ije jụla akwụ ka idelofu n'ebe isi. Etu a ka ọ ga-adị Igbo nọkata oje jụla akwụ na mmụọ site n'ime idebe iwu ana, site n'ime idebe nsọ ana, site n'ime n'idebe ntọala, site n'ime n'idebe ọdịnala, site n'ime omenala. Maka gịnị na Igbo nwee mandate, divine mandate of na-agwa ya n'ọlụlụ ụwa. As long as ọ bụ n'ọlụlụ ụwa n'onwe ebe o si bịa, ya na ebe a o si bịa wee bata na ndụ ọ bata n'ime na o nwelu ọ dị mandated ịfụ na mgbawa mbụ a gbawa anụ ka okike wee pụta na ọ ga-eso akwado okike. ya na Igbo so n'azụ. Onye Igbo bụ azụ dịka m si kwu na mgbe nwoke mụrụ nwa bụ anya azụ bụ ike, ochie na onye ekwu na azụ a bụ ike. Nah, he's talking about azụ bụ ike. Your pillar is your strength, your fortress. Onye nwa na 45 ka your potency wee pụta.
nyaana Igbo nwere ebe fasi bịa n'ụzọ fa bụ ụzọ alụkwụsị maka ifi gịnị maka ifi okike ụwa nke ndị Igbo maka ifi okike nke onye Igbo kedu ife bụ okike nke onye Igbo site na nkeji ike okike ya na ike aja na ya na ede aja na ya kpụọ Igbo mmadụ ụzọ fabi ụzọ alụkwụsị mana anyị bido na site na ana nke bụ ji ike okike kedu maka mbụ gbawala abụọ chaa ifeke Igbo wee nọdụ nyana Igbo anọrọ n'ike nkefa Igbo can be extincted like that. Igbo can come to an end like that. Maka na o nwere ife okike ji wee gbawa na mbụ bụwa anya bụ abụ wee chafe ife eke kafa wee nọdụ nyana Igbo anọrọ n'ike nke Igbo nọ n'ike nke okike mbụ gbawala abụọ nyefa the ability nyefa the opportunity nyefa the time to be here nyana ife a na-achọ ịgwa ya bụ na Igbo may not be forever maka na ọbụrụ n'ike nke kafa ji nọdụ maka na mbụ gbawa anụ chafe ife eke kafa wee nọdụ mbụ gbawala abụọ chaa ifeke Igbo wee nọdụ nyefe agwụ ife ji ọkụ nyefe agwụ kafanọ onye nkụzi uzi izili ofe kafa ga-esi nọ agwụnyefa ife eji alụ ọlụ ugbo agwụnyefe ife eji alụ ọlụ ubi agwụnyefe ife eji efe ofufe maka gịnị na ụzọ alụkwụsị ka anyị nọ wee ghọta na ube ma ọ bụ gịnị oji a Igbo ji akpa nganga oji a Igbo na-amanya na nke mmụọ ngwu ogiliga na ife ndị a gịnị bụ enwe ike iji wee jaa ya to other culture na-abụrụ Igbo ndị mpaghara ụwa ndị ọzọ na-abụrụ Igbo na-ede esi ụzọ alụkwụsị ife ndị a niile abụrụ ife eji eme mmụọ ife eji efe ofufe okike ife ndị a bụ ife eji eje ahịa ife ndị a bụ ife inwe ike welu iwe jee gbuo anụ n'ubi mana mgbe Igbo kpụrụ egbe tupu nwa bekee abịa egbe Igbo kpụrụ Igbo ejiri eje ahịa onwero ka ị ga-agụgide gụpụta history ebe Igbo ji egbe ụmụ ojii ji egbe wee jekwu ndị amanuke maka na ọka na-akpụ egbe ụmụnachi gbafuzie n'ise gbafuzie na fama mbụzi maka n'ifi ụzọ alụkwụsị ifefa ji egbe eme bụ eji efe ofufe na ife ịṅaliṅa ọ bụrụ ife eji eje ahịa ọ bụrụ ife eji egbu mmadụ etu a ka ọ dị mma bụ ife eji asụcha na wee lie maka gịnị ife ji ọkụ maka ọfịa ji ọkụ na ejiri mbọ abụọ na ejiri aka eropụ afịfịa ya na emerọ mma ka ọ bụrụ a weapon of war. Ndị Igbo n'ụwa ụzọ alụkwụsị egbe abụrụ a weapon of war. Ndị Igbo na ụzọ alụkwụsị ngwa ogiliga abụrụ a weapon of war. Ndị Igbo n'ụzọ alụkwụsị oji abụrụ a weapon of war. Ndị Igbo n'ụzọ alụkwụsị asudu abụrụ a weapon of war. But monagema they are all perfect weapons of war. Mana n'ụzọ alụkwụsị they are used differently. They are used differently. So na itibe oke mwa ya ebunite oji. Mana ya ama nji ewe je
maka na anyị na ndị agbata obi na-anụ ọgụ ibu n'oji, mana ijee n'obodo ndị ọzọ ị ga-afụ a ọghọ ife ọzọ. Ya na onye Igbo ọbụla nọ n'ụwa because of that their genetic source anọrọ Igbo as a group anọrọ n'ike nke akafa no acha afa ike okike kafa wee nọdụ o ike aka acha afa wee nyefe agwụ the wisdom and the knowledge i convert maọbụ i implement in its originality ife ndị a niile mkpa ọ bụ mma agha maybe other cultures convert li afa bụrụ weapon of war, mana Igbo ọ bụrụ weapon of war maka ife na afa ga-eso ụzọ alụkwụsị. Ya na enyefe agwụ to guide them, nyefe ife ji ọkụ so that they can sustain themselves. Onya ka ọ na-agwa anyị chaa ife eke nyefe agwụ nyefe ife ji ọkụ dịka chi lọlọ ụwa. There you are now talking about the same akwụ. You are now talking about the same akwụ, the base. You are talking about the same base ebe o si malite, maka na Igbo bụ gịnị? Na Igbo bụ mmụọ. So na ọ bụ na mmiri bụ mmiri, na mmiri bụ mmụọ, therefore na aspect of Igbo ga-act ka mmiri wee bụrụ ife ọ bụ. Na ọ bụ na mmiri lose quality ọma mbụzi mmiri dịka chi lọlọ ụwa. Igbo bụ mmụọ bịa n'ụwa site na nkeji ike okike ya n'ike aja na ya na ede aja na ya gbuo Igbo mmadụ ụzọ fabụzalụ kwụsị. Ogechukwu Anene bụ nyanwa bụ onye nchịkọ akụkọ nkụzi niile a wee wepụta abụọ ka anyị wee lota ka o wee dịrị onye Igbo mfe ịtụ esi ụzọ. Ya na okike Igbo bụ njem mmụọ lọrọ ụwa, ọ njem mmụọ lọrọ ụwa. Ya na okike Igbo bụ mmụọ lọrọ ụwa nọ na njem a. Uzi a bụ ụzọ alụkwụsị bụ na ọ ga-akwado iwu ntụne na ebumnobi mbụ gbawalụ na mbụ iji wee debe okike, iji wee mee ka ife da-adịrọ mma kwụsị na ndụ. Ya na asụdo abụrụ mma agha. Nke a bụ Igbo wee awụzi alụkwụsị. Ya na oji abụrụ mma agha. Why not? Ịma mmadụ oji na-azụ ya dị ndụ, ịma mmadụ ugwu ogiliga na-azụ ya dị ndụ. Mana mgbe nwa bekee batara n'ala Igbo, anyị afụ na ife eji egbe eme. Nwa bekee tụrụ ụjọ maka na Igbo ejiri egbe wee jekwutie, except mgbe fakpa mkpamkpa bụ nwa bekee. Igbo wee bunye egbe fa wee jaa ya, mana Igbo ejiri egbe wee jekwu nwa bekee. O wee lue n'oge nke oge otikpo. Onye nwa bekee a na-akpọ otikpo, which is ezigbo afia bụ Trenchard, think between 1914 and 1927 thereabout. O wee kpọọ ndị Igbo site na mgbe afa kpụrụ ntị si igwe ezizi, igwe Amobi. E wee jide ndị Igbo wee sefa kpokọta egbe fa niile na a na-eme amnesty, gun amnesty. Igbo wee bupụta egbe fa niile, nwa bekee wee gbaa anya ọkụ. N'ime ka agbalị ọkụ, ọ ga ka ebido itikpo okwu mmụọ niile ndị Igbo nwe fa wee ba wee tikpoba okwu mmụọ niile dị iche iche. Ọ ka eji kpọọ anya oge otikpo. Ya na arọ uchi bụ alụsị dịka anyị si ghọta na Igbo na-asụ n'onu mana akwa ụkwala obula ofu.
bụ how ndị Igbo, how you can utilize the divine potency to halt alụ. Alụsị is simply the utilization of that same astral genetic memory. The awakening of the same astral genetic memory. Once it's awakened, you utilize the same divine potency to halt alụ. Because if you don't have that same genetic memory, so no feke ya see, for example, gị emezikwa n'ọgọ na ndị emela ọ ga-elofusiena, mana Igbo gwa gị n'ụzọ alụ kwụsị na aba nkwụsị ime ọgọ maka na anụ ubulu ọgọ bụ ọfịa. So you can see coincidental oppositorium or ife ndị aka anyị na-akọwa na iji Igbo akọwa coincidental oppositorium. Anyị nwee ike n'anya na nkọwa mbụ ka anyị ghọta ife okwu aminu, maka na eji m okwu a wee nye ọtụtụ nkọwa dị iche iche. Ofu ụzọ si gị emezi n'ọgọ maka na ndị niile imeela ọgọ na onwere onye lụta anụ. Ọkwa nwa anyị iji aka ipinyesi anyị n'ọnụ, ọkwa enyi ya anyị me iji aka ibunye, ọkwa nwanne ya anyị kwado kunize ọchụrụ anyị, onye gịnị anyị wee ba n'ọfịa ịgba anụ. Ikekwa na ọga ikuzili ka esi achụnya ba anụ, gị gwa ya na anụ ụdị ebe ala olue ka unu balụ n'ọfịa, ọ sị na ọkpa anyị dị ka ọkpa anụ, ọ rapụzi anụ ọ ya achụ ọchụba anyị. Ya na one aspect of it wee sị gị emezi n'ọgọ maka na anụ obulugo, gị emezi n'ọgọ na ndị imelu ọgọ elotara. Mana on the other side, on a higher level, on a higher principle, on a more divine intuition or intuitive memory of your astral genetic, ọ gwa gị sị gị na ama nkwụsị ime ọgụ maka na anụ ebulugo ọgụ bụ ọfịa. So you can see the balance. You can see the balance. You can see the difference between UZO ALUSI. And I were right. It's why you were women, K, I can't do it again. To go up on a man's quality be Marcos. Fear one dinner and if I'm yeah, Macanano Blugo go bofia, a man could see mogo, Macanique non kai ge mellow, and keep as gay luta. Now I get me fenny negem and diane lutaro. Ndiane lutaro n'imelo for Gondiana to just that one last one. We turn it all around. Nkabu zalo pusi network universe. Network universe. Nebo manite ko pusi, nebo pusi ko manite. Onya ko jigwa maki lochi ni lowa. Obubu asa, manofekeche na asa, umaro na asa by sa by sa. Asa na asa na asa. Na arochi na agwa gị alụsị na agwa gị no. When you hear about alụsị, ebe a bụ okwu alụsị, ebe a bụ atụ anyị na alụsị, is simply utilization of divine potency to halt alụ. Ebe ka ị na-agbajezi nkịta, ị agbaje na police, ijire gị ya nyefa, ị na-agbaje na lawyer. Ha, last time m cheki lawyer ka ị na-alụzila ọlụ, lawyer ka ị na-atazila ọfụ, maka na ogo ọbụla ị ga na-enye 20,000 n'ọnwa n'ọnwa, ọ bụrụ senior lawyer inye 20,000 nye nwa na-ebuli akpa 10,000 ka e wee jee ikpe maka ife ọjọọ mee gị ma na-ebe ikpe anyị nwee ike kpee ya 40 years. Anybody who is the lawyer understands. Even though there a statute of limitation, man, we package when that statute of limitation, man, a na case can continue forever. Iwe na akwụlo ya mgbe ọbụla iji na kpoko plus million ị ga-akwụkwụ ya n'ime o.
plus bribe ndị ọzọ ị ga-emegasị. Ya na tupu nwa bekee abata na ndụ ndị Igbo, tupu nwa bekee ebute this aspect of their life, ndụ ụwa fa ma na ụwa fa bụ alienation. Tupu nwa bekee ebubata ya na Igbo nwelu alụsị enable site na iwu anị na nsọ anị na ntaanị na ọdịnala na omenanị, na onye Igbo bụ this police that polices themselves. Onye Igbo bụ nyanwa bụ onye ọchịchị na-achị onwe ya, mana ọ da-achị onwe ya na nchifu, na ọ na-achị onwe ya na nghọta, maka na ọ nwee that same genetic memory. Maka na ikwu amalụ ibe ezie, ibe will call them to order. Mana ọ kalizie anyị call out to that alụsị, which is akwụ alụlụ uchi. Alụsị akwụ alụlụ uchi. We will call on that same akwụ alụlụ uchi in order to to use divine potency to halt alụ. Ya na divine potency anyị na-ekwu rely on epigen, the Igbo astral genetic memory. If you don't have that genetic memory, ịma nghọta ife alụsị bụ. You can never rely on that divine potency. So that divine potency requires you rely on that your epigen, that your astral genetic memory. Ki we nwee ike ịghọta ife alụsị na-ekwu maka ya. Therefore, before ị na-eje n'alụsị, ị ga-enenegodo onwe ya malụ ife ị na-ejelu n'alụsị ịtụ mmadụ imegie. Have you done it? Maka na ọ ya work, maka na gị nwa na onwe ya ịdịrị ọcha. Ife ị na-eje ịtụ mmadụ n'alụsị, ike na imenya 10 years, imenya onye ọzọ 10 years ago. Abịazịa mee ya kịta ịgaba n'alụsị. So you need that astral genetic memory in order to rely on that divine potency, that your epigen. Now, ụzọ alụkwụsị is simply telling you that as onye Igbo n'inwe the ability and the capability to utilize your divine potency, to utilize that potency, ka iwe nwee ike polisi onwe ya na ịbụ alụsị na onwe dịka onye Igbo. Ọ gị nwa bụ alụsị na onwe as onye Igbo, ya na ị ga na-echeke na balance. Ọ dịrọ ka ụwa ndị ọzọ si gị nọ nwa mgbosi a kpọtezi ya n'ọnwa onye ọbụla ekunye ekpe ikpe na everyday na ịma nke bụ eziokwu, maka na gị na you wake up with the sun and you go to bed with the sun. Gị na nature ka na-agba izu n'izu. Ya na akwụ ọbala bụ that your divine consciousness bụ gịnị ndị ijite ofu. You have to go back to ijite ofu. You have to go back to your origin, your source, your astral genetic, your akwụ. Ebe a ka ị ga-ebido ka mgbanwe wee bido. Ọnya ka Igbo na-agwa anyị na o nwero mgbanwe na-ebido n'anụ arụ, maka na anụ arụ bụ bụ anụ ọ dị weak, na mgbanwe na-ebido na mmụọ. Nya nọ na mmụọ ka ndị Igbo rely tupu nwa bekee abịa. Ya na mmụọ fa na-ekwu maka ya, na akwụ a na-ekwu maka ya bụ ọbala akwụ a na-agwa gị bụ the actual source. Ya na ị na-ekwu maka akwụ alụlụ uchi alụsị, ka ịghọta na ị na-ekwu maka gịnị
obalahu, how you can tap into your own origin, your own source as chi lolowa. Dịka mmụọ wee si na mmụọ pụta na mmadụ wee nwee ike ịgbanwe, so that you can, that change, that realization will now nyere ya aka lead inwe ike tap to the alụsị. Ọ ya bụ ị na-ekwu ọ na-eme. Ekenekwanụ m unu ndị Igbo nke m. Okwu ozi a ka anyị bịa izu n'izu gara aga, mana unu anyị apụtara. Anyị wee sị na aga ụzọ ọ dị mma aga anya nga na-abụ. Ọ bụkwanụ na ọ dịrị mma agakwa ya nga na-abụ, maka na ife anyị pụtalụ bụ ka anyị na-adọkụment ya, na mụ na unu bụ ndị na-adọkụment ụwa nke ndị Igbo. Ọma mbụ n'anya anyị ka ọ ga-abụ ụlọ, maka na Igbo ka nọgodo na fa anyị ka dịgodo bamboozled by ndụ ndị ọzọ. Ya na anyị adị eje ozi a maka na ọ ga-abụ ụlọ n'anya nke mụ na gị. Dịka mụ na gị nọ tata, unu mana anyị rilu nne n'imilikite ka anyị dị mgbe gara aga. Kịta arụtazila anyị arụta. Anyị mụ na unu ka na-ekreti kwa this same library. Mụ na unu ka na-ezisakwanya bụ ozi for posterity, maka ọdịnihu nke ụmụ ndị Igbo na-abịa abịa. Chukwu ekwekwa na ka ọ bụrụ ụmụazị a anyị mụsị na mba weti ụmụ nwanyị ndị mba dị iche iche. Chukwu ekwena ka ọ bụrụ fa ga-abịa n'oge na-etere aka, in the next 50 years, in the next 100 years. Chukwu ekwekwana ka ọ bụrụ ụmụ ọkala anyị mụta na France, anyị mụta na Germany, anyị mụta na Indonesia, anyị mụta na Poland, anyị mụta na ebe dị iche iche, ka ọ bụrụ fa ga-abịa wee nata nkụzi a niile wee welie wee kụzibelu ndị Igbo, maka na ife a bụ etu nwa bekee si akpa agwa. Ekenekwa m unu ndị nke m. Afa m bụ Ngozi Chukwu Adaobi Jele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ya dịkwala unu mma.